ndị ikwu, ndị ibe, ụmụnne na ụmụnna nakwa ndị enyi, unu anọdịla? Eji m aka na ahụ isiri anyị niile ike n'ụbọchị taa bụ Mọnde, bụkwa emume Ista. Ya bụrụ otu ahụ ka o si dịrị, ka uto na nsọpụrụ na ọja mmadụ sara Chineke abi n'eluigwe n'aha Jizọs bụ onye Nwaanyi. Amen. Ọ bụ mbụ Maazị biko nwafọ Igbo kajara akaja ka unu na-anụ olu ya n'ụbọchị Mọnde taa bụ emume Ista. Ama m na ọtụtụ ndị mmadụ sitere ụnyaahụ bụ ụbọchị ụka nke a na-akpọ Sọnde nwetawa onwe ha n'erimeri dị iche iche na ọpụpụ na ihe ndị ọzọ na ngagharị n'ihi obi ụtọ nke si na mmemme a bụ Ista pụta. Ọbụkwa ọtụtụ ndị mmadụ ka ọ baara, ọbụkwa ọtụtụ ndị mmadụ hapụrụ be ha, ọbụkwa na ọtụtụ ndị mmadụ hụrụ ihe ha riri. Mana sọsọ ihe m na-ekwu ugbu a bụ onwe ndị ọ na-abaghịrị ụnyaahụ ma ọ bụ taa, mgbe na-adịghị anya Chineke ga-arọpụtara ha, ha ga-enwe karịa ka ha ga-eri. Ha ga-enwe nke ha ga-enye onye ọzọ, nye ndị ọzọ, maka na inye enye dị mma karịa ịnara nara. Ihe m chọrọ ka anyị rụtụ aka taa bụ ihe gbasara ụmụ nwaanyị a na-asị ekwukwala ekwu, akakwala aka, doo ọnụ gị otu ebe, nsogbu agaghị abịakwute gị. Mana ọtụtụ ụmụ nwaanyị ekwetaghị na nke ahụ bụ ihe nwere isi. Ya mere ha na-aga mgbe ọbụla na-agagharị na-achọ okwu. Dịka nke ọtụtụ n'ime ha kwenyere na anaghị akụ nwaanyị ihe, anaghị ebi nwaanyị aka. N'ihi ya ụfọdụ maọbụ ọtụtụ bunye n'isi na-akpagharị na-akpasu ụmụ nwoke iwe n'ụzọ dị aṅa, ụzọ dịgasị iche iche. Mana nwoke ha na-abi n'ụlọ ma n'ezi ihu ebe ha na-agwa nwoke okwu a ga-eme agwa ha ya, ọ dị ha ka ha mepe ala lakpuru n'ime ya. Ha na-agwa ya nwoke buru n'obi na nwee ihe ọ ga-eme ha. Nke ka nke ebe ọtụtụ ụmụ nwoke ndị ọzọ dị nọ mụtụ ndị mmadụ, ha na-ekwu ụdị okwu ọbụla batara ha ọnụ, anaghị atọ okwu eze na-ekwu, n'ihi na asị ebikwala nwaanyị aka. Nwoke biri nwaanyị aka abụghị nwoke. Na onye na nwoke nọ iti ọkpọ maọbụ ịkụ ọkpọ na-agụ ya na ya mee gịnị, na ya gaa n'ezi gaa gakwuru ụmụ nwoke ibe ya ka ha na ya bie n'aka, ka a mara mbe na-abụ nke bụ oke. Ọ bụghị n'ebe nwaanyị nọ ka ike ha dị. Mana o nwere otu ihe m chọrọ egwu na ụmụ nwaanyị ahụ. Ọ bụkwa n'okwu ọjọọ na-ebute ọnụma. Ọtụtụ mgbe ọnụma ahụ na-ebute mmadụ ịbanye lụba ọgụ. Ile anya na ọ gaghị adabara gị na mmadụ ịnọ ime gịnị, isi ebe a wezụga onwe gị. Ọ bụrụ na unu ga-anọ ebe ahụ na-aga anọ n'udo, ọ bụrụ kama unu ga-enwe obi aṅụrị maọbụ nwunye gị maọbụ nwoke ọzọ, ọ bụrụ mmadụ ịgwa ibe ya okwu na-adịghị ma okwu mwute ka ga-ebute ọgụ. Ọ ka mma ma nke nwoke maọbụ nke nwaanyị ofu n'ime ha si ebe ahụ pụọ, dịka m si kwuo n'oge gara aga. Mana ihe m chọrọ egwu unu ọbụ ụmụ nwaanyị bụ ndobetụ ọnụ unu. Ụmụ nwaanyị ndị ọnụ chọm dowe n'ọnụ unu. Mmanụ ka unu si ekwu okwu ma n'ọha ma n'ụlọ. Ọtụtụ mgbe ka m na-ahụ ụmụ nwaanyị tụmadị ndị nke nọ na di ka ha si egbu ụmụ ha ilu. Ihe na-enweghị isi ụmụazị ya ga-eme, kama ụmụ nwaanyị a ga-elefu ihe ndị anya, mee gịnị, hapụ ịkpa ụmụazị aka n'ahụ. Ihu ebe a na-akọ ụmụaka ha ihe, agwa gị na ọ bụ ha mụrụ ya, ị gaghị ekweta. Mana ọ bụ ndị a bụ ndị otu ndị akwa bụ ndị ha sị akpakwala aka n'ahụ. Nwoke ọbụla ha kpasuru iwe, nwoke a mee gịnị na o die ya. Mana akpaso ha nwe iwe, ha anaghị ejili ya. Ha enweghị ike inwe ndidi hapụ ụmụaka nsị na ihe akakwana ndị pere mpe, ha amaghị ihe ha na-eme. Ha na-egbu ụmụaka ha ilu, agwaghị na ọ bụ ha tara ahụhụ buo afọ ime ọnwa 9 mụọ ha, ị gaghị ekweta. Ha na-eji obi ọjọọ na iwe na-egbu ụmụaka ilu, n'agbanyeghị na ihe a nwere ike pụta mmadụ enwu maọbụ gịnị. Mana ha pụta, ha chọọ ka ihe ọbụla ha emere ka a gbaghara, nwoke akpakwara ha aka n'ahụ. Mana ha na-akpọ ụmụazị aka n'ahụ. Nke ha na-akpọ ụmụazị mgbe ụfọdụ gị nọrọ ebe ahụ ịkụwa n'akwa. Mana ọ bụ otu akụ kwesịrị ịdị. Nwaanyị ọbụla kwesịrị ịkwa ire ya nga. Nwaanyị ọbụla kwesịrị ịkwa ire ya nga, dowe ire ya, n'agbanyeghị na asụ ụmụ nwoke akụkwala ụmụ nwaanyị ihe. Ihe a abụghị ihe asị ngwa, ebe asị akụkwala unu ihe, ụmụ nwoke akụkwala unu ihe ngwa. Adịka ndị mmụọ chere aja ma ọ bụ bụrụ asụbụba ha n'ọnụ so kwubena, kpasuo ya iwe, mee ya ka iwe wee ya, ka unu mara ihe ọ ga-eme. Iwe wekarịa ya, ihe ọ ga-eme gịnị,
ọ pụọrụ n'ụlọ kama ọ ga-akụ n'ihe. Mana ka njọ gị nwa nwaanyị, kedu mgbe nwoke hapụrụ gị ụlọ pụọ ga-ebi? Ọ bụ mgbe ọbụla ka ị ga na-akpasu nwoke iwe ka ọ hapụrụ gị ụlọ? Ọ bụ mgbe ọbụla ka ị ga na-atụ anya ka nwoke hapụrụ gị ụlọ kama ọ ga-abịa ka unu lụọ ọgụ ka ọ hapụrụ gị ụlọ? Ọ bụ otu a ka o kwesịrị ịdị. Atụla anya ụdị ihe ahụ. Kama ị ga na-atụ anya ụdị ihe ahụ, tụwa anya ihe ga-eme ka unu hapụ inwe okwu na ụka. Tụwa anya ihe ga-eme ka ịhụ ihe ị ga-ekwu ọ gbarụ obi nwoke ahụ, o tinye ya n'obi ọjọọ, o wee bụrụ onye ga-abịa sesiwa gị okwu ruo na nke ya nwa ibiga aka n'ahụ. Ọ kara gị mma gị nwa nwaanyị ime gịnị? Ịkwanyere gị nga. Ọ bụghị mgbe ọbụla eburu okwu na ụka bụkwasa nwoke n'isi, ị gaghị ekwe ka ọ ṅụrụ mmiri tọgbọrọ gị iko, maka na ị bụ nwaanyị. Enwe onye ga-akwado ya ma o metụ gị aka n'ahụ. Onye gwara gị na onye ahụ ị na-agwa okwu ahụ ọ bụ Chineke kere? Ọ bụ Chineke kere n'agbanyeghị na ọ bụ nwoke. Gị nwa agaghị ejili ihe ụmụaka gị ga-eme gị. Ọ dịghị ka gị gbuo ha ka ha nwụọ pụọ gị n'anya, mana ị na-atụ anya ka onye ọzọ die nke gị. Ka ọ bụ sọ gị bụ onye, ọ bụ sọ nwoke bụ onye nyere obi ka ọ na-edi ihe, gị nwenye gị obi ịdị ihe. Gị nwa nwaanyị, kwanyere gị nga. Ọ bụrụ na ọtụtụ ụmụ nwaanyị na-akwanyere ha nga, ihe ụfọdụ ha na mberede a maọbụ ihe ụgbọelu maọbụ gịnị ihe ọzọ dịgasị iche iche nwoke na ụmụ nwaanyị agaghị abịa na mmezu. Mana ọ bụ ụmụ nwaanyị ndị nwere ọnụ ọjọọ, ndị na-ama ka esi ekwu okwu, ndị na-eme ihe na-ekwesịghị ịpụ okwu ọ bụrụ okwu n'ebe ha nọ. Ha ga-eme nwoke kpasuo ya iwe ebe ọ na-agaghị edili ya. Nwoke eme gịnị? Bilie. Ọ bụrụ nke na-apụ, o nwere ike ụbọchị ahụ si na nwa ebe ya na-aga na ọ ka mma ka emetụ nwaanyị aka n'ahụ ka ọ makwa na ya na nwoke bi. Site na nke ahụ, ọgụ ada mgbe na-ama ihe merenụ, nke nwaanyị enwe ọtụtụ ihe mmerụ ahụ site na ọgụ ya na nwoke lụrụ. Maka ịhụna n'ebe enyi na nnabe lụrụ ọgụ, agaghị akọrọ gị ka ọ ga-esi wee dịrị. Ama m na ọ nwụrụ ụmụ nwaanyị siri ike, mana ike nwaanyị na ike nwoke aha. Ya mere, nwaanyị biko kwanyere gị nga, hapụ nwoke ahụ aka. Emekwana ka mgbe ọbụla ọ hụrụ gị iwe a na-ewe, emekwana ka mgbe ọbụla ọ hụrụ gị kama ọ ga-asị na ya hụrụ onye ga-eme nye ya udo, ka ọ bụ onye ga-ebutere ka ya egbu onye ga-abụ mgbe ọbụla ọ hụrụ gị obi amafuo ya, si ya ọsị obere oge na ọ bụrụ okwu na ụka, obere oge na esewe okwu, obere oge na ọgụ ada. Ka ị bụrụ onye ọ ga-eme ya ahụ ya sị onye a bụ onye mụ na ya ga na-anọ, ekwesịghị ka anyị na-alụ ọgụ. Maka na ọ bụrụ na anaghị alụ ọgụ, enweghị esemokwu agaghị enwe ọlụlụ ọgụ. Onye ọbụla kwanyere onwe ya ugwu, nwoke kwanyere onwe ya ugwu, nwaanyị kwanyere onwe ya ugwu, esemokwu agaghị adị. Nwaanyị akpasula nwoke iwe. Ịmara ihe ịma na-eme ka mmadụ ibe gị mee, ọ na mmadụ ibe gị mee gị, ọ gaghị adị gị mma. Emekwala ya onye ọzọ, maọbụ nwoke maọbụ nwaanyị. Emekwana. Ọ bụ ọtụtụ nwoke na-edi ihe. O nwere ndị ga-edi, o nwere mgbe ha ga-edi ruru ọsị ha sị mba, ọ dị m ka ọ ga-akatụ mma ka ebitu nwaanyị aka. Akpatụ nwaanyị aka n'ahụ, isi ya adịgharịa, ọ mara na mmiri ọkụ na-egbu mbe. O nwere ike mkpatụ aka ahụ ga-eme ka uche ya guzozie nke ọma. Si na mkpatụ aka ahụ, ịma na ụfọdụ na-esi na nkuru anwụrụ baa n'ogbu ahịa. Ọ na-abịa si na mkpatụ aka ahụ akụkpọ mmadụ anya, kụwa mmadụ udu ntị, ma ọ bụ mee gịnị, kụpụsịa mmadụ eze. Ya ka o ji dị mma ka nwaanyị ọ bụla kwaba ire ya oge, kwa ire ya nga. Ọtụtụ mgbe ị ga-anụ asị kedu ihe mere na ọkụkọ ji wawa ime ọhịa wakpuo ebe nnagburu ede gbure ya. Mana ihe kacha mkpa bụ na ọkụkọ wakpuru n'ime ọhịa, mmadụ ahụ ya, napụta ya n'aka nnagburu ede eme gịnị? Jewara. Mmadụ akpọnata ọkụkọ ụlọ bịa dụọ ya ọdụ. Otu a ka ọ dị n'etiti nwoke na nwaanyị. Mgbe ọbụla ị hụrụ ọcha jiri n'elu nwoke na ebe ya na nwaanyị, biko mee ngwa ngwa bụrụ onye na-eme udo, mee ka esemokwu ghara ịdị, gbuo ọgụ ahụ ka ghara inwe ọdachi. Mana egbukwela oge ịgwa nke nwaanyị ka ọ kwanyere ya nga, maka na ọ bụ ihe adị ka a sị ekwu ya n'ilu, akwa nwaanyị aja nkwụkwa, aja okwu apụ ya n'ọnụ. Ịtụgharịkwa okwu a, ama m na ọtụtụ mgbe ihe na-ebutekwa ụmụ nwaanyị na-eji ekwu okwu bụ n'ihi okwu nwoke gwara ha. Ụfọdụ ụmụ nwoke amaghị, ma ọ bụ ọtụtụ ụmụ nwoke amaghị ka esi ekwu okwu. Ụfọdụ ụmụ nwoke ma ọ bụ ọtụtụ ụmụ nwoke kwenyere na ebe ọ bụla ha na-eweta ego nri n'ụlọ, ha ga-agwa nwaanyị ahụ okwu otu ọ bụla ọ dị ha mma. Ọ bụghị otu a ka o kwesịrị ịdị. Ị na-eweta ego nri na-azụ onye ọbụla bi n'ụlọ ahụ,
ọgwụ ya ga-eme gị ka ị ghara ịkwanyere onwe gị ugwu mgbe ọbụla ị na-eme ka iwewe nwaanyị ka ọ saa gị okwu ka ọ gwa gị okwu ọjọọ ị ga-eme ka ị wilie were aka gị tiwe ya ihe ma ọ bụ metụ ya aka n'ahụ. Kwanyere onwe gị ugwu gị nwa nwoke. Mana ihe m na-ekwu bụ nwaanyị ọbụla kwesịrị ịmata nwoke ya na-ebi n'ụlọ. Ị kwesịrị ịma tupu ya ka o jide mma tupu nwoke na nwaanyị alụọ ka ha kpatu ihe dị ka arọ na abụọ arọ na atọ. Ama m na ha kpagodo ohu arọ ọgụ arọ na ise ha agaghị amacha onwe nke ga-amacha onwe. Mana o nwere ụfọdụ ihe mmadụ na-enweghị ike ikpuchinwuli mgbe a na-enwe mkparịta ụrịa n'etiti nwoke na nwaanyị. N'oge ole na ole a ka ga-eme ka nwaanyị dị ka arọ na abụọ arọ na atọ hapụgodo ihe ndị ụka na-ekwu. Ha nwere ike iji ewe mata onwe nwaanyị amara ebe ọ ga-eme ekwugide okwu ruo o mechie ọnụ ka ọ ghara ịbụ na o kwufere oke ala, ọ gafee oke ala o bute nsogbu. Ya mere o ji dị mkpa ka nwaanyị ọbụla mụọ onye ọ ga-abụ ya mụọ ya ka esi amụ akwụkwọ, mara ebe ọ ga-eme ekwugide okwu ya emechi ọnụ. Ọ bụ na ukwu anaghị ekwe ya iji eji, biko ka ghara inwe nkugbu, ka ghara inwe mgbasa, ka ghara inwe mpịagbu, ka ghara inwe mpịawa azụ. Ya ka nna arịọ ụmụ nwaanyị niile, biko onye a na-akpasi iwe enwe ndidi. Nwoke gị nwa bụ onye a na-eme mme pụọ ka udo dị, biko na-apụkwa. Eji m asị m maka na eso m ndị otu ụbọchị maka emetụ ya aka n'ahụ ka ọ marakwa na onye na ya nọ bụ nwoke. Ọ bụrụ na ị pụọ okwu na ụka ebie, biko na-apụ gị nwa nwoke, hapụ ụmụ nwaanyị. Nne m sị ị gaghị egbucha nwaanyị gbuo ya ma n'ọnụ. Ọ bụ otu a ka ọ ha m n'ọnụ. Ọ ga-adịrị anyị mma na eke, dịrị anyị mma na ure, dịrị anyị mma na afọ, ma dịkwa anyị mma na akwụkwọ. Ihe ọ bụla bụ ihe ọma anyị na-achọ, Chineke ga-eme ka o ruo anyị aka, anyị niile aka. Mana anyị enwekwana anya ụfụ. Onye ọbụla hụ nwanne ya n'anya, onye ihe ọma mere nwanne ya soro ya ṅụrịa kelee Chineke. Mgbe na-adịghị anya Chineke ga-emere ya nke ya. Dịka m si ekwu, o nwere ike nke Chineke ga-emere onye ahụ ga-akarị nke o mere nwanne ya ahụ o soro ṅụrịa ma kelekwe Chineke n'elu isi ya. Otu a ka ụwa dị, ọ bụkwa otu Chukwu si alụ ọrụ. Ngwanụ ụbọchị nta ka a chọọ n'Owere nchi ka m ghara ị na-ebe akwa enyi nwa enwebe ga-ebegide akwa enyi nwa anyị nwụrụ anwụ ruo. Ndị mmadụ nwekwara ike isi na ọma o gburu ya. Ngwanụ ka emesịa, daalụnụ.